Maazi Agu, ụmụaka, Mmuta Di Uto, Egwu ebidogo. Maazi Agu, ụmụaka, Mmuta Di Uto, anyị ebidogo. Egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Mmuta Di Uto jakija, jakiri jakiri jakija, Maazi Agu jakija, jakiri jakiri jakija, ụmụaka jakija, jakiri jakiri jakija, egwu ebido jakija, jakiri jakiri jakija, Mmuta Di Uto jakija, jakiri jakiri jakija, Maazi Agu jakija, jakiri jakiri jakija, ụmụaka jakija, jakiri jakiri jakija, egwu ebido jakija, jakiri jakiri jakija. Ụmụaka ndewono. Ihe anyị ga-amụta bụ mkpụrụ osisi dị iche iche na ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Unu adị njikere? Ụmụ ọma, ngwa soronụ m ka anyị gụọ ha. Ngwanụ orange oroma, plum ubene, kolanut ọjị, bitakola akị ilu, tomato otubala, sugarcane okpete, watermelon anyụ mmiri. Gwara n'onwe na aka. Egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Mmuta Di Uto jakija, jakiri jakiri jakija, Maazi Agu jakija, jakiri jakiri jakija, ụmụaka jakija, jakiri jakiri jakija, egwu ebido jakija, jakiri jakiri jakija, Mmuta Di Uto jakija, jakiri jakiri jakija, Maazi Agu jakija, jakiri jakiri jakija, ụmụaka jakija, jakiri jakiri jakija, egwu ebido jakija, jakiri jakiri jakija. African star apple ụdara, African olive ube mgba, avocado pear ube oyibo, coconut akị oyibo, pepper fruit mmịmị, pumpkin ugu, pepper ose, maize ọka, groundnut ahekere, velvet tamarind chelegu. Egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Mmuta Di Uto jakija, jakiri jakiri jakija, Maazi Agu jakija, jakiri jakiri jakija, ụmụaka jakija, jakiri jakiri jakija, egwu ebido jakija, jakiri jakiri jakija, Mmuta Di Uto jakija, jakiri jakiri jakija, Maazi Agu jakija, jakiri jakiri jakija, ụmụaka jakija, jakiri jakiri jakija, egwu ebido jakija, jakiri jakiri jakija. Mmuta Di Uto is made possible in part by financial support from viewers like you. If you would like to support the work we are doing to promote the Igbo language and make learning fun, consider contributing monthly by joining our Patreon at patreon.com/Mmuta Di Uto. Patrons get behind-the-scene access, insights, and inputs into the creation of the show. Sign up today at patreon.com/Mmuta Di Uto. Let's keep Igbo alive. Mommy, Daddy, guess what? Mmuta Di Uto just wrote a new workbook.
That's right. Whether it's colors, spelling, body parts, or folk tales, Mmuta Di Uto's educational workbook help your little ones learn Igbo the fun way. Each workbook is packed with games, activities, and cultural magic straight from our hit videos. Collect them all and build your child's Igbo learning library today. Visit mmutabooks.com or amazon.com to order. Living in Africa? Just send us a DM and get your copy today. Mmuta Di Uto, learning is sweet. Biko metụrụ anyị aka n'akara ịhụnanya kesaa ya ma sonyere anyị. If you love this video, please like, share and subscribe.